Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee, abalị 7 n'ime ọnwa Eprel afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị ndu otu Indigenous People of Biafra ekwupụtala ọkwa onye apụla ezi echi na-abịa abịa bụ Fraịde abalị 8 nke ọnwa Eprel afọ 2022. Nke a na-abịa dịka ụzọ ndonye ukwu nye onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu bụ onye ga-aga n'ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja bụ nke ọkaikpe Binta Nyako nọ n'isi ya. A tụrụ anya na ọkaikpe Binta Nyako ga-enye nchaba ikpe na nkwupụta Kanu kwuru na ikpe amaghị ya n'agụ 15 ahụ nke ọchịchị etiti tụrụ ya. Ka o sila dị, enwe n'obi iko n'elu na mpaghara South East dịka ụfọdụ mmadụ nọrọ na-akwakoju ngwaahịa na ngwa nri ichere ya bụ ụbọchị. Ndị ụkọchukwu n'okpuru otu akpọkwasịrị ụlọ ụka dị iche iche agbakọtala aka mee njem mkpesa megide oke mwakpo ndị na-egbu ọchụ nakwa ndị ọkpa egbe na steeti Kaduna. Ndị a na-eme mkpesa na-agwa gọọmenti etiti ka o welite aka n'agha ọ na-ebu megide ndị ọkpa egbe na ebumnobi ịkachapụ ya. Njem mkpesa a bịara dịka ọ gasịrị abalị ole na ole egburu ndị agha mmadụ 17 ma merụkwa ọtụtụ n'ime ha ahụ site n'aka ndị na-eyi ndụ egwu na ogbe ndị agha nke dị na ọchịchị kansụl Birnin Gwari na steeti Kaduna. Ndị ndu ụlọ ụka ndị a zọrọ njem gawa n'okporo ụzọ awara awara si na steeti Kaduna ma burukwa akwụkwọ ọkwa nke edere ọtụtụ ihe igosipụta iwe ha. Ha sịrị na ọ bụ ezie na ndị agha na-agbasi mbọ ike megide ndị ọkpa egbe nakwa iyi ndụ egwu, mana nke ahụ achịtabeghị aja. Ha rịọrọ ọchịchị etiti ka o mejupụta ntụnye nke gọvanọ El-Rufai ma were ogbunigwe gbasasịa ndị ọkpa egbe a niile. Ndị ụkọchukwu ndị a mere njem mkpesa ụnyaahụ bụ Wenezdee abalị 6 nke ọnwa Eprel afọ 2022. Na mgbakwunye, ha rịọrọ gọọmenti etiti ka ọ kwụọ ndị niile bụ ndị mwakpo ahụ metụtara ego iti aka n'obi ma nyekwa ụmụ ha ohere agụmakwụkwọ n'efu, tinyekwara ịrụzigharị obodo dị iche iche bụ ebe ndị a gbara ụlọ ọkụ. Ndị ntọmmadụ tọrọ ụmụ akwụkwọ mahadum steeti Abịa akpọkuola ezinụlọ ụmụ akwụkwọ ndị a wee gwa ha ka ha kwụọ nde naira 2 n'isi ụmụ akwụkwọ ndị a. Mmadụ 7 bụ ụmụ akwụkwọ ụlọ akwụkwọ mahadum steeti Abịa bụ ABSU ka ndị Fulani na-achị nnama tọrọ. Ndị ntọmmadụ a ka sị na ha kpọtụrụ ezinụlọ ụmụ akwụkwọ ndị a wee gwa ha ka ha kwụọ nde naira 2 n'isi ụmụ akwụkwọ a tọrọ ụmụ akwụkwọ ndị a n'okporo ụzọ awara awara siri Ọkaigwe gawa Uturu mgbe ụgbọala bọọsụ ubu ha na ndị njem ndị ọzọ n'oge ndị ọkpa egbe awakporo ha n'elekere anya 8 nke uhuruchi n'ụbọchị Tọzdee bụ abalị 31 nke ọnwa Maachị afọ 2022. Ka o sila dị, ọ bụ na ngwụcha izu ka e nwetara ya bụ akụkọ. Mmadụ 2 n'ime ha ndị gụnyere Meje Emmanuel nakwa Divine Nwachukwu bụ ndị na-agụ ihe ọmụma ahụike ka ndị ọkpa egbe a nwụchikwara. N'otu ozi nke onye na-ahụ maka mmekọrịta ụlọ akwụkwọ a n'ọhaneze zipụrụ, o nyere mmasị obi ike sị na ha na-agbasi mbọ ike ịkpọpụta ụmụ akwụkwọ ndị ahụ dịka ọ gwara ụmụ akwụkwọ ka ha gbanarị ịga ije n'abalị. Ka o sila dị, ụlọ ọrụ ndị uwe ojii steeti Abịa nakwa nke dị n'Imo na-agbakọta aka ịhụ na azọpụtara ụmụaka ndị a dịka ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Abịa bụ Geoffrey Ogbonna kwupụtara sio n'ụbọchị Sọnde si na ụmụ akwụkwọ 7 ka a tọrọ dịka ọ sịrị na atọhapụbeghị ha. Ọ kọwara sị na ụlọ ọrụ ndị uwe ojii steeti abụọ na-agbakọta aka n'ọkụ n'ihi na ndị ntọmmadụ a tọrọ ụmụ akwụkwọ ndị a n'okporo ụzọ awara awara gawara steeti Imo ebe ọ bụkwa na ha bụ ụmụ akwụkwọ steeti Abịa. Ka o sila dị, onye isi ụlọ akwụkwọ ahụ bụ ọkammụta Onyemachi Ogbulu kwupụtara sio na ndị ntọmmadụ a akpọtụrụla ya n'ụbọchị Fraịde wee gwa ya ka akwụọ nde naira 11 n'isi ụmụ akwụkwọ ndị ahụ, mana ha mesịrị bulata ya tutu ruo nde naira 2. Ọ sịrị na ike agwụla ya ebe ọ bụ na ya anaghị ekuru mmiri tọwa iko kemgbe a tọrọ ụmụ akwụkwọ ndị ahụ. Bruce Finn bụ ọkaiwu na-ekpechite ọnụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Nnamdi Kanu agbaala akwụkwọ megide onye nnukwu atọni jeneral Naijiria bụ Abubakar Malami nakwa ọkaikpe Binta Nyako n'ụlọ ikpe ukwu mba ụwa na-ekpe ikpe mpụ. Finn bụ onye ọkaiwu na-ekpechite ọnụ Kanu gara nye mkpesa n'aka nnukwu onye ọtụagọ ụlọ ikpe mba ụwa dị na Hague bụ Karim Khan wee tụọ Malami nakwa Nyako agọ ịgba mgba okpuru nakwa mpụ site n'iji ụzọ aghụghọ wee na-aganye aka n'igbu ọchụ, ikpochapụ agbụrụ, ịtụ mkpọrọ nakwa inye mmadụ ntaramahụhụ, ịkwasa iko n'ike na ikpe mmadụ ikpe n'ụzọ na-ezighị ezi n'ihi ọnọdụ ndọrọndọrọ ọchịchị, okpukperechi nakwa agbụrụ, tinyekwara izukọrọ ngwongwo nakwa ịma amụma ikpe Nnamdi Kanu ikpe mkpegbu. N'akwụkwọ mkpesa a bụ nke Finn gbara
bụ nke onye nta akụkọ anyị nyopụrụ ụnyaahụ bụ Wednesday. Fin sịrị na ọnwa Ọktoba afọ 2020 ka ndị ọkachamara n'otu mba ụwa n'okwu gbasara ugwu ruru mmadụ gwara onye isi ala Muhammadu Buhari ka o wepụta n'ihu ha ihe akaebe nke na-egosi na Maazị Nnamdi Kanu yiri egwu n'ime mkpụrụ ụbọchị 6, mana onye isi ala Buhari kpọnyere ntụziaka n'imi n'ihi na dịka onye ọchịchị aka ike na ọ naghị erube isi nyere ụkpụrụ iwu. Ọ sịrị na Kanu na-achọ nnwere onwe Biafra wee gbakwunyesio na ikpo oku ka e nwee ntụliaka bụ nke ndị mmadụ ga-ekpebi obodo ha ga-achọ ibi n'ime ya abụghị arịrịọ pụrụ iche. Ọ rụtụrụ aka sio na mba South Sudan mere ụdị ntụliaka n'afọ 2011 ma site otu a kewapụ pụọ na mba Sudan. Ọ gara n'ihu si na United Kingdom na nso nso a nyekwara Scotland ụdị ya bụ ntụliaka pụrụ iche. Ọ rụtụrụ aka si n'obodo ndị ọzọ bụkwa ebe mere otu a. Fin n'oge ọ na-ekwu okwu sịrị na Malami na Nyako kpara arụ megide mmadụ site na arụ ahụ ha kpara bụ nke gụnyere ntọ mmadụ, inye Nnamdi Kanu ntaramahụhụ, ịkpọlata ya n'ụzọ iwu na-akwadoghị, tinyekwara ịkpọchibido ya n'ụzọ na-ezi ezi n'ọnwa Juun afọ 2021. Ọ gara n'ihu kwuo si na kemgbe ọnwa 9 akpọchibidoro Kanu n'ụlọ mkpọchi tara ọchịchị, gbochikwa ya inweta nleta ahụike ya tinyere ịhụta ndị ọkaiwu ya dịka ọkaikpe Binta Nyako na-ekpe ya ikpe n'ụzọ iwu na-akwadoghị. Igbo ndị nwe mmadụ, cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ịbụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ịbụ onye agha, onye na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị na-eyi ndụ egwu bụ ndị wakpọrọ ụgbọ oloko siri Kaduna gawa Abuja eyiela egwu igbu ndị ahụ ha tọrọ wezigakwa ma gọọmenti etiti ọ bịara zute ha. N'otu ihe onyonyo ha sepụtara, ha gwara gọọmenti ka ọ gbapụ ya ọsọ n'izute ha tupu ha atụgharịa ogbe ahụ ka ọ bụrụ ama igbu ọchụ ma gbuo ndị niile ahụ ha tọrọ. Ndị a na-eyi ndụ egwu sịrị na ọ bụghị ego ka ha na-achọ, n'ihi na ọ bụghị n'ihi ego ka ha ji wee tọrọ ndị ahụ, ma ha na-achọ ka ha na gọọmenti nwee nzukọ ihu na ihu. Ha tọhapụkwara onye isi ụlọakụ ọrụ ubi bụ Awan Ali Hassan bụ onye soro ndị a tọrọ n'ụgbọ oloko ahụ. Ha sịrị na ha tọhapụrụ nwoke abụ Hassan n'ihi na ha nwere obi ebere na-arụ ya nakwa n'ihi ọ bụ agadi, dịka ọ rịọrọ ha arịrịọ ka ha tọhapụ ya n'ihi afọ ndụ ya. Ka o sila dị, otu onye na-achọghị ka a kpọọ ya aha tụpinyere anya azụ wee sio na a kwụrụ $100 nye ndị a na-eyi ndụ egwu tupu ha atọhapụ nwoke abụ Al Awan bụ onye bụbụrụ Director ụlọ ọrụ Bank of Agriculture. Ka o sila dị, n'ihe onyonyo ha sepụtara ka a hụrụ ndị a na-eyi ndụ egwu ebe ha yi uwe ndị agha buru ngwa agha tara ọchịchị ma nọrọkwa na ihu otu ụgbọala eji ebu agha bụ nke a kpọkwasịrị Armored Personnel Carrier APC, ebe ya bụ onye Director nke Bank of Agriculture nọkwa n'etiti ha. Otu onye n'ime ha bụ onye jiri okwu Fulani kwupụta nke a. Na nzaghachi ya, nwa amadi a atọhapụrụ bụ Awan Al Hassan jiri ohere ahụ kwuo sio na ya chọrọ ime ka ọha na eze mara na ndị a na-eyi ndụ egwu hapụrụ ya n'ihi na ha lere anya n'afọ ndụ ya. Ọ sịrị na ya hapụrụ ọtụtụ mmadụ na ogbe ahụ bụkwa ndị a tọrọ bụ ndị nọ n'ọnọdụ ọjọọ kwesịrị ka e nyere ha aka. Ọ rịọrọ gọọmenti ka ha kpọpụta ndị a na-egbughị oge. Ochie dike a na-asọpụrụ bụ onye bụbụrụ minista hụrụ maka njem ụgbọelu na mgbe gara aga bụ Chief Mbazilike Amechi enyela mmasị obi ike sio na a ga-atọhapụ onye ndu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu n'oge na-adịghị anya. Amechi, mgbe ndị nta akụkọ gbara ya ajụjụ ọnụ n'ekwentị ụnyaahụ banyere ikpe ahụ a na-ekpe Kanu echi na-abịa abịa, sịrị na ọ bụ ezie na a ga-akpọpụta Kanu n'oge na-adịghị anya, mana ya apụghị ịkọwali ụbọchị na mgbe ọ ga-abụ bụ mgbe a ga-akpọpụta ya, ebe ọ sịrị na ha agakwala n'ihu na-enwe mkparịta ụka ha na gọọmenti etiti maka nke a. N'otu aka ahụ, osote onye isi ọhaneze ndị Igbo bụ Chief Damian Okeke Ogene sịrị na naanị otu ihe ga-eweta ọgba aghara na-aga n'ihu na mpaghara South East na njedebe bụ naanị iburu ụzọ tọhapụ Nnamdi Kanu n'ụlọ mkpọchi dịka otu ụzọ ga-eme ka udo chịa. Okeke Ogene kwuru nke a mgbe a gbara ya ajụjụ ọnụ, dịka ọ sịrị na onye ọbụla na-achọ udo n'ala Igbo ga-eburu ụzọ kpọpụta Kanu na-agbakwunyeghị ọnọdụ ọbụla tupu kwuwe okwu ndị ọzọ. Ezinụlọ Nnamdi Kanu etiela obe wee sio na ndị aka na-achị steeti na mpaghara South East gbara ọnyụpa iwepụta n'ihu ọchịchị etiti ọkpụtọrọkpụ ihe 8 nke Kanu chere n'iru ha mgbe ha nwere nzukọ ha na ndị aka na-achị steeti nakwa ndị isi ọhaneze ndị Igbo n'Enugu obere oge tupu ndị agha wakpo ụlọ ya na ọnwa Septemba afọ 2017. Ezinụlọ Kanu gbara nke a n'anwụ ụnyaahụ wee na-achọ ka ndị aka na-achị steeti si na mpaghara South East
nye nkọwa ihe mere ha ji wee gbaa ọnyụpa izigara ọchịchị etiti ozi ahụ bụkwa nke ebu ọchịchọ Kanụ. N'oge ahụ e nwere nzukọ kpụ ọkụ n'ọnụ na steeti Enugu n'etiti ha na ya. Ka o sila dị, ọnụ na-ekwuchitere ezinụlọ a bụ Prince Emmanuel Kanụ gbarụrụ ihu wee na-ajụ ihe mere na ndị aka na-achị steeti a ji egosipụta nwanne ya nwoke dịka onye na-achọ naanị nnwere onwe ebe ọ bụkwa ọdịmma ndị Igbo ka ọ na-achọ. Ọ sị na nwanne ya nwoke n'oge a kpọpụtara ya n'ụlọ mkpọrọ n'afọ 2027 ka ya na ndị aka na-achị steeti mpaghara South East tinyere ndị ndu ọha na eze ndị Igbo nwere nzukọ n'Enugu. Ọ sịrị na ihe mere ya ji na-eme dọgadoga bụ ihe ndị a bụ ọchịchọ ya nke ọ chọrọ ka ọchịchị etiti mejupụta. Ọ gbarụrụ ihu sio na ndị aka na-achị steeti a kọrọ gọọmenti etiti ihe ọzọ bụkwa ihe mere ndị agha jiri bịa gbaa egwu eke n'ụlọ ha nakwa na mpaghara South East. Ọ sịrị na ụfọdụ ihe ndị ahụ Kanụ na-achọsụ ike bụ ka gọọmenti etiti wulite ọdụ ụgbọelu dị n'Enugu nakwa nke dị n'Owerri ka ọ bụrụ ebe ndị mmadụ pụrụ isite n'ime ya gaa na mba ndị ọzọ na-ebughị ụzọ gawa Lagos maọbụ Abuja. Ọ gwara gọọmenti etiti ka ha were ego e nwetara na mmanụ n'ala Igbo wee rụọ ọdụ ụgbọelu nakwa ngwa ndị eji enyere ndụ aka dịka nke a na-ahụta na mpaghara ndị ọzọ. Kanụ chọkwara ka ọdụ ụgbọ mmiri dị na Calabar na Port Harcourt bụrụ nke na-arụ ọrụ n'uju ka nnukwu ụgbọ mmiri na-ebubata ngwaahịa n'ime ya. Ọ kpọkwara oku ka atụtụgharịa ụlọ nrụpụta ihe niile ndị nyụrụ ka ọkụ na mpaghara South East iji wee kewapụta ohere ọrụ nye puku ndị ntorobịa bụ ndị na-enupụta n'ụlọ akwụkwọ mahadum. Kanụ chọkwara ka etinye okporo ụgbọ oloko na mpaghara South East, tinyekwara ezi nleta ahụike na ọkụ latrik anyụ n'ala Igbo. Emmanuel kwara akwa arịrị wee sio na ndị aka na-achị steeti mpaghara South East ezigara ọchịchị etiti ya bụ arịrịọ. Ọ gbarụrụ ihu wee na-ajụ gịnị mere ndị mmadụ ga-eji na-ete nwanne ya unyi n'ihu dịka a ga-asị na ọ bụ naanị dọgadoga nwere onwe ka ọ na-eme ebe ọ bụkwa ọdịmma ndị Igbo ka ọ na-achọ. Ọ sịrị na tutu ruo mgbe e nwere mkparịta ụka doro anya bụkwa nke a na-agwaghị mmiri maọbụ nke esi n'akụkụ ọnụ wee kwupụta na dọgadoga nwere onwe agaghị akwụsị. Igbo ndị nwe mmadụ, otu a ka ọha anyị n'akụkọ ụwa nke taa. Chete nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Anyị ga-enyefe unu ugbu a n'aka Chief Obidike onye nọ na BTV News dị na Washington bụ onye ga-akọrọ gị akụkọ ụwa n'asụsụ Bekee ma mesịa wetara gị ihe omume nke a kpọrọ Let's Talk About It with Chief O. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'Owerri nchi ka emesịa na